Maka o nwere anyị mụ ji agbata ọgụ mgbe ọgụ jego ka esi maka ha na-eme ekpere ngụkọ onye ọbụla sị na ya siri ike ya jide ogwu na ha ji ndekọ ogwu ya aka maka ihe na mụ na-eto ogwu na ha na-eto ogwu dị n'isi n'etibelitere mgbọrọgwụ ejide ike ga-eme ka o nwere ihe bụ ka ga-abụ oke ya bụrụ oke egbenye maka wee mmechiwe ite ọhụje emule ya ahụ ọ bụ m isi anyị kwuo n'olulu dị izu anyị dewere egowe maka a na-abụ na Europe magana na uche nukwu ya n'efọ asị m aka na ọbịa ọrụ ma na na-atịta oke n'ụba maka mụ bụ mbụbọ ọgaranya na-abụrụ mmanụ mgbugbu maka ana na-agba na-edo na-emebichi mkpụ ka anyị atụga ịmekpata na ọma ọha agba megharị ọgbakwa nta na olumu na abụ ọgaranya elu olumu na-atasị maka na ka atụ ụga na anụ na wepụta mụ n'echichi ama mụ na-atị na nwata anaghị ọchọ ọgana ka ha obere ọzọ ọchị ya maka nwata nna na-ezo shọp dị na-enwe ndị ndị ga obodo ịma na ọma na-ala ebe ahụ ka ịma ọgịra he n'ụlọ aka na na ọtụtụ mata ịra aja ebe ibe dị ma aka ọkwa na-ete ekechiri ogbenye ọ bụrụ ya dọtiri a na-aka nke na ọla na-akpọ ogoro na anụ na o butere na mgbachi obodo etu eri ngama okwu oriri nzeze etu ọrụ eti maka a na-emeriri na aka ọha ekwe ịma na a na-egbu a na-ọbara mmeti ka ata simenti nke na uwe dị ọmụbọchị ndụ ebe otu nwanne achị kpọta ya ọzọ ebe ama ọnwụ oge nwanne achị n'aka mgbe uru na ọga ewe ọgwụ nwantịntị hidetebe ya mụ na na-eti ka ọ dị oke ụka ọkpụkpa ata na ọ na-atụ mmanụ ọba oke okiri na ọ na-atụrụ m egwu ọtụrụ m ugbo ma agwa m ugbo n'isi